Asibunda kwanya. This SIM card o nyere ụmụ nwaanyị na-akpọ ya na akpọkatị anya wee sị anya change ele SIM card ya nye another one na ya chọrọzi si dị ejo. No na ụmụ nwaanyị ahụ ga na-akpọ ya na ya ga na-ama na fa na-akpọ ya and na fa kpọ onye ọjawala. Fana bụ ebido wee wele ewe sebokwu. Fana bụ wele ewe sebokwu ma ndị na-ebuteli ya nne. Ịgbago onu ya ga-emeriri na-arụ ka a chụrụ ka fa maka na ya batago nne ya na anụ nwaanyị. Si nwoke a welu one day fa wee ya wee gwakati okwu ya change ya me nwoke a wee kụọ nya hai wee wela alụ wee takasị anya si na ọkụrụ kụpụ ya my god ya klikili star ka ọ kụpụ hey Chineke nne sorry but si m nne ihe ọ kụsị alịa che ife a ga-eme ya mụrụ ọnya na abeghị ya lụọ kedu ife a ga-ekwu ebe a gwara ya agwanye ajụ ya wee gbalụ ọsọ jebe na nke nwoke meelefa best man wee lụọ mama this guy fiadana na bebe akwa we duru ya wee jebe ebe a na-ele ọgwụ wee treat bie osi me treat si enye this woman wee na-ebe si na ya ga-akpọ ndị be fe ya na-asị anya akpa na ndị be ha osi na ya ga-akpọ wee kpọọ mamia wee bịa wee daa na ana na-ebe si ọkwa ya gwali agwa na ọda n'ife ọkwa ya gwali agwa na ọda n'ife si ma ọkwanye ndị mmadụ na-asịzi fe kwuzine na fa mara ka o si wee dọrọ ya ọkwa ịghọtago osi m nne n'ihe a nọrọ ebe afọ bụ 3 days di ya jụrụ ese di ya kpọrọ chụọ dị ime ọchụlụ nwaanyị jewela onwe ya nọsịa 3 days mgbe mami ya bịasị fụsị anya wee naluo wee gwa papia wee kpọọ anya sị anya na taba osi m nne n'ifele ekwere ya ọ bụrụkwụnụ sọsọ ifele n'ife a na-agwa anyị ha bụ 3 months after her wedding oke a na-agwa anyị ha kedu ụkwụ ya ga-eche wee na dibịa gidelie ndị mmadụ na-asị ma ọsọsọ ya bụ nwaanyị nọ ebe afọ ọ ga-abụ nke abịa narị ọjọọ ịmaga onu asịrị kolonụ ya chigeta azụ amụ a ga-amụ ya wee nazi abe this man after 3 days nne dị esi ọkwa ya gwara ya agwa this man wee kwụsị ọ dị enyezi ego ọ dabatazi ụlọ chụrụzide ma ndị mmadụ wee sị anya gbapụrụ Chukwu ya ji ekpebe ekpele o maka na ife eji mara ụmụ nwaanyị di gị nara emegheri asị gị kpebe ekpele ya wee bido ekpele o na onwe nwa mmadụ na-ekpeli ekpele na-emeli ekpele ya na-eje ekpele na nke ya sọ kwanya this woman na-ekpe ya na-ekpe anọgide dị ụmụanụ kpọnya si ya na ife die ga-eme na nke ikpeazụ na ọ ga-esheki obodo na a ga-enye ekpele for 7 days ya wee kwala o wee nye ya wee ekpele ya na-ekpe na ekpele afọ ka na-ekpe 3 days na nke 4th day o wee bụrụ na that woman ya na-agwa anyị maka a na-ele bịa palọ nke ọ na-eli nwa ya na ya na nwa ya nwere okwu o ịghọta kịta amara m ife na-esalafa o wee jewe gwa mami ya na nwoke a na-elikwedi na-eli nyanwa mami ya sị ya na ọ bụrụ isiokwu ọ sị mami ya na ya agwasị gị na nwoke afọ abụrụ mmadụ na ọ na-eli nyanwa mami ya wee cheketa ife ọ ga-eme ọ mara mami ya wee si oke na fana abụọ ga-akpa ka fa malụ na ife ọ bụ eziokwu ya kpọọ ọnya oge o ji akpụ ya ka ọ bịa ka o lie ke afọ n'anya ya na mami ya wee kpa this girl wee sị ngwa ya bịa ka o libekwezi ebu ndị na fesi sigo o wee bata ozugbo bata dị gasị anya yipụ akwa o wee yipụsi akwa dị gal na-eyipụ ịmago na o buru ụzọ yisisie ife niile maka na otogo n'ọgụ balị anụ ka ọ rigozielu this girl mami ya na ụmụ okorobịa na-abụọ kpọrọ wee meghela ọnụ ụzọ wee bata na di gbazi ọtọ ha wee kụ ya ka a na-akụ ya owe si n'ime ụlọ tikepụta wee mela ọsọ gbala ọtọ mela ọsọ ọ na-agbado ụgbọala na-achụ ya o wee gbalagba na be nne ya dị ụgbọala chụrụ ya bata be nne ya wee sị na ya na-achọ nwunye ka adọnya vam o jikwa wee hapụ die wee je na-akwụghalị wee na-eme nne na-eme nwa ụfọdụ ụmụnne nwaanyị ụfọdụ du ya shameless hai di mmadụ ka ị na-eli ibongi nwa gị na-eli iwe jidie wee chọsịa ife ị ga-eme efuru ọnọ ije dọ nwunye vam na nwunye emere gị gịnị na okere ife nwunye emere ọ sị bụ na Chukwu zọrọ ya dade bụ na ya jebele ekpele ka ọ gbaala ọtọ na-agba ọsọ ndị mmadụ ịmago n'ifu nwa okorobịa kụrụ amụ gbam na-agba ọsọ ọrụ ịchụbụ ya ndị mmadụ chụrụ ya na etu ka esi wee zaa be die o wee baa n'ụlọ wee jee yite akwa n'ife bụrụ okwu bụ na onwe nwa ụmụanụ nọ na ya adịfa
ka that woman na nwa ya kwolu wee bata wee na-achị ya ka ada ọnya vam vam vam. That woman wee sị ya kedu ife ị na-achọrọ nwunye? Ọ sị na ọka ya mee ya ife a ga-eme ya. That woman wee sị ya na ịbụ nne ezigbote ewu ịbụdịma na ị na-eli this boy ibon gị until ọ nụọ nwaanyị. Ị mara na ọ nọ nwaanyị. You continued na-esi nri na-ebute irigide lijulu nwa gị libe. Unu na-abụ na-ese ofu nwoke dị mmadụ na-ese ofu nwoke ibon gị wee segide unu na-abụ wee kpaa jiri aka unu decide ya na unu chọrọ imechie iru unu wee kpaa wee mechie onye iru o wee gbala ọtọ ogologo ezi wee bata iwee bịa ka ịbịa dọọ nwunye vam vam vam. Ihe a niile ị na-akọ kịta kedu ebe nwunye nọ wee mejọ gị? Kedu ebe nwunye ọ sị na o kwesịrị ijide die na o kwesịrị ijide die? Ka anyị imagine that woman wee sị ya nọkwa ifu nwaanyị apụta ebe iwe metụ aka na ya ga-etinye aka wee dọọ gị nwa vam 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 wee gwa gị na ibe ewu ya anya na the woman babazia mba na fa chọrọ ịnụ ọgụ according to ndị mmadụ. The woman do out ka atichie nye lesson. O wee gaa ndị mmadụ gwabazia n'ihe okwunu sị ka ife ị na-achọrọ nwunye gịnị ka nwunye mere gị? Ịghọtago ọkwana ya. Nwaanyị a wee tọnụzi ya wee duru nwa ya fa na-abụ wee naba. Ọ sị m nne na ya mụrụkwa na mgbe ya ji wee bata na everybody agbasasigo mana ka ya na-ana ndị mmadụ na-eni anya ndị mmadụ na-enie na-agwa ya na something happened. Ịgbagoro nwe ụdị anya people ga na-ene gị and na ndị mmadụ ka na-agbasasị ịmago ndị mmadụ ka kwolu na-eche ka apụta ka achị anya ọchị something na ya mụrụ ya nala obe die na di ya egheri ọnụ na ya mara ma oche na ya nụrụ na ya mụrụ na ya mụrụ ma oche na ya nụrụ na ya jụrụ ya na for 3 days na ya nụbeo na ndị mmadụ na-eni anya ka mara reaction ya mana ọ gwara onye gwara ya na onye ọbụla na-ezolu ezolu. Ọ sị m ya wee nọkọtazi mba etu ndị mmadụ si atamu na etu ndị mmadụ si eme mana before ihe nke eme na di ya ekunyigo after 2 days jawalụ ọ natarozi ya wee jụbasịa ndị mmadụ wee kọwalị ya